sị na anyị nọ n'izu mmụọ nọ n'izu mmụọ Ngene Udogu nọ n'ebe anyị nọ anyị sị na anyị kenelu ọra nọ na izu mmụọ Ngene Udogu anyị sị na nwa unu nwoke na-enye unu nri ọya ogologo adịrọ mma n'ụka mgbe anyị ji obodo mapụta ya sị eriri wee na ọrụ izu mmụọ nke na-enwekwu n'iru mmadụ iri na obesara unu ụbọchị tata dị ọbụla erigwe unu wee na ka anyị na-ekwu ebe anyị ruru ọ bụrụ ka ọ si akpa onye ka o si akpa onye mba na-akpa onye ọbụla na-akpa onye na-anyị wepụ n'iru mara ibe na-abịa kuru mesoro onye kuru gbanya bụ izu ise kpatịa mma ise ka eke ikpe ziri ezi ekpe ekezi ezi na-aga ji ebe n'iru yi ise o ji oke ọkụ ebe n'iru yi mmeghị nnekwu mee ya oke etu esi okwe ka o esi edu mmụọ si n'ihu anyị kwama dị ọkpọtụgbuo na ise mmadụ si n'ihu anyị kwama dị ọra mmụọ ise ka a na ọjị n'otu ka ata n'ibe ka ọzọ na ise aka ji ọwọ anyị kenele gị ise si na ọkwa dị nwata n'aka mụ na ogbu elu ise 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 ọka ọdụ ọsị na na-ewegolu ndị ndụ na-atụ egwu onye itegodo egbu ahụ onye tienu ka ngụgode onye nwoke ahụ a na-eji ngwa ọya ofie na-atụ egwu were aka ekpe na-atụ egwu na-atụnye onye bụ nghọta ka onye niile egwu unu bụ ọrụ izu mmụọ anyị ka odu edu n'izu ka o ji eche ka o gburu na mmụọ ya akpachaghị anyị bụ mmadụ wee kpa anyị ka ọ da mgburu na ụmụarị nwoke ahụ na-egbu egwu ma nwoke ma nwaanyị adụ n'ime na-adụwa n'alụ anyị sị na tata dị ire okwu aghazi abụ owu nwanne ekenela aja ise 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 ọka ọdụ wefụtakwu ya nekwu ya wetere ya wenye itie ka anyị bụgodo onye dịrị ahụ akwa nwaanyị nwoke na were aka ekpe ya bụ ndụ na-atụ ya egbo ma nwoke ma nwaanyị anyị si na ọya were na ndụ ụmụnne ụwa ụmụnna ka onye mmanya ụmụnna onye olulu ọya tụbuo atụbuo gbajie agbajie mbụ onye nọ nso ịgbaji nye onye chọrọ nta nye ịgbaji ọya ọya gbata mmịa na mmanya agbatala Emeka bịa ọya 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 nye m anụ ka o gbuo tiche ya arụ ise agba izu na aji ibe agbagharị anya agbagbo dike nya dike izu si mee mgbakwa si gbawa izu n'ibe ọma afọ ụlọ ndokwa na onwe ka o si edo ka na-eje nwe ya eji afọ maka obodo aka nnukwu maka bụ ebe
ụmụnna nwere nke bịa wolu ụmụnna gen oke na nwunye ma ọ ya tieli ọbụna o siri iwe nwere a na-eme nwere isi ati ise ka o si na-eke oyi alụ ise ọ ya tizuo ọbara egbu ya bụ o siri iwe metata enwesị na tie isi ise anyị kenelu